ị mere ọfụma wee bịa o nwere egwu na-ewu kịta asị na ọgọgọgọ ngwọ ama nnukwu ya abadokwe ya nke na-agbada obodo ofe ukwe nọ ọ ga-abụ mme oge ahụ asị gị akụkọ n'egwu Mike Ejeagha mma nna akwụkwọ anyị oge ahụ ana mkposi ịkọchara ya ihe mere na ọjọọ oge gịnị mere ịkọchara ya sị na akọ Mike Ejeagha echekwa na akọ Mike mmadụ na akọ Mike Ejeagha ọzọ oge egwu ya wezi o wezi okwu mụ ahụ onye n'ala egwu ọdịnala dasị okwu egwu omenala mma like egwu gbasara Chineke so but ama anụ ya mgbe anyị na-etolite ebe late 70s egwu anụnwa ife ọ na-ada ọ bụkwa sọ ya o nwere ọtụtụ egwu enwere nke a na-asị nke nna anụkarị mgbe niile mgbe nke ahụ a na-ezighị ozi na-asịgoro chegoro ka ị gere egwu a okpumfugbuolu m ome ka agụ fugbuolu m ome ka agụ ka m were ebu na-ekwe agị aka ofu onye ha rụrụ ọ Mike Ejeagha gụ and ife ji wee ego nke abụ maka ọ na-ekwu maka ihe gbasara ọ na-akọ akụkọ ifo wee na-ekwu maka nne na nna ndị na-abịa nwe họrọ ụmụaka ụfọdụ ha fụkarịrị n'anya nwee ga amụcha ụmụ afọ ofuke na karịa ndị ọzọ so ọ na-achọ ịgwa ha na ọ dịrọ mma ịbịa mee ihe dị otu ahụ just dịka o si wee mee Joseph na Baịbụl ịma na ọ maka ịfụnanya nne na nna ya fụrụ ya karịa n'anya karịa ndị ọzọ ụmụnne ndị ọzọ ji wee kpọọ ya asị so otu aka ahụ ka o si wee mekwa Omekagụ onye a na-akpọ Omekagụ ọ ya ihe Mike Ejeagha kọrọ n'akụkọ n'egwu ya o wee sị na ọ na-abụ abịa na o nwere onye mụtacha nwemagụ ha na-eto ofuke na-etu ya afa na-asị Omekagụ maka onye na ya na-akpụ ya Omekagụ o wee na-asị na ọ dịrọ mma na o meziri ụmụnne ndị ọzọ wee kpọzie ya asị otu onye si na ofuke chọwazi ihe ọ ga-eji wee gbu ya egbu mana ka o ji wee jezi na nke dibịa wee nye ya egwu o wee na-asị ka oke ifi fụgbuolu Omekagụ ya were ebule bịa kelee ya wee egwu ahụ so n'ihe na anyị na-akọzi ikwuchi okwu ụfọdụ asị gị akọ n'egwu Mike Ejeagha nna anyị na-agwa anyị oge ahụ anyị kọchara ya akọ na-eche gịnị ka mma anyị na-ekwu ihe akọ Mike Ejeagha ụzọ oge egwu a ji na-ewuzi bido na-asị ịma na agbanị ya ma ga ndị gbara na-agbụ ya mụa ka anyị nwere ka anyị ọ ga ka ọ na Nasi manenya debenyi jebenyi odikasi na batamenyi Nasi manenya dubenyi jebenyi odikasi na batamenyi Akwenyi gabu isi oche Akwenyi gabu isi oche Enyi na-aga na isoghị n'azụ Enyi na-aga na isoghị n'azụ Nasi manenya jebenyi jebenyi enyi na-aga elephant. So enyi na-aga ndị ụmụ anụmanụ ndị ọzọ na-esi ya n'azụ. Mba, nke wembe je họkpọrọ ihe enyi. Chere mgbe agbacha ya ka nke ọlọ gị ka nke ọlọ gị ọfụma ama m otu o si wee mere. Akwa enyi ga-abụ isi oche Enyi na-aga na isoghị n'azụ Enyi na-aga na isoghị n'azụ Gwọgwọgwọ ngwọ Gwọgwọgwọ ngwọ O wee luo ofu mbọsị nna ya wee kpọọ ya eze kpọọ ya kpọọ nne kpọọ nwee ndị ọzọ maka akụkọ n'egwu Mike Ejeagha nke a na-akpọ gwọgwọgwọ ngwọ ihe mere bụ na o nwere ofu adaeze mara nnọọ ezigbote mma dị wee na-abịara ya onye abịara na ya ọjụ o wee nọgidezie nna ya amaghịzi ihe ọ ga-eme ọ na-enyezi nna ya mwute na nwa ya egwu ha n'uju adụ na ọmakwana ihe kpata anụ
nna ya wee kpọkọrọ ha ezinụlọ ya ọnụ kpọkọ na ezinụlọ ya ma mama nwa ahụ ma ụmụnne ndị ọzọ osi ha bịakwa ka amara ihe a ga-eme nwanne ha nwaanyị ma nwa ha nwaanyị na ọchọbụghị na agbakwa nke ọ na-abụ onye abịara ya ọjụ ka ọ kpọkọziri ya mgbe ihe nwatakịrị nwaanyị gwa ha na ya chọrọ onye ya ga-akpọ ọnụ onye ga-eme ihe ga-ana-atụ ndị mmadụ n'anya n'ọdụ onye ahụ ga-achọ na ọ bụghị onye ọbụla abịara so ewesị kedu ha ụdị ihe ọ gara eme ọ bụrụ ihe tụrụ n'anya o wee sị na onye ga-akpọta nwa enyi onye ga-akpọbata nwa enyi n'obi ya ha ga-anụ onye ahụ so papa ha wee sịzi oke ebe ọ bụ ihe a ka okwu o wee gwazie ndị obodo na nee ihe nwa ya chọrọ onye ọbụla nwere ike ime nwe na ọ ga-anụ nwa ya nwaanyị ka e kụziri ndị mmadụ niile gba ha mbọ ka ha nwere ike ịkpọta enyi n'obi ya enyi ekwe ha abịa nwa ya kpọta nwunye ya plọs ọnụ mbe kwu mbe nwaanyị ga tụọ ya egwu mbe wee pụọ ọnụ wee gara n'ọfịa ruo n'ọfịa tụọ enyi nwe ihe ọ gwara ya ọ sị enyi na eze nwere emume ọ ga-eme anyị na eze si na ọnya ga-abụ isi oche ya nwaba enyi ga-abụ isi oche n'emume ahụ mgbe a ka m ji wee mara ihe ndị mmadụ na-asị na onye amaghị ihe a na-eme ewere eme ihe a na-eme na ọ eziokwu kọrọ enyi ya mahụnụ na enwere ihe mbe kwuru na o nwere ihe eze kwuru eze obodo kwuru mana ihe dị ya ụtọ bụ na mbe si anaghị ga-abụ isi oche o wee chọrọ ka o so nwere onwe mmasị n'ịbụ isi oche ọ na-eme ọsịsọ ka ha gabazie olu mbọsị ha ga-aga mbọsị ọ gwara na ha ga-ebuliri ya eze ka o mee ya isi oche mbe wee nwa ya ọ dị na-anyụgharị mgbe o jido mechazie wee bịa oge ana na-aga enyi na-esezi ndụ na-asị abịazie ka ha gabazie mgbe ha na-agakwa ha pụta n'ụzọ mbe ji nwa ya ọ na-aga n'ime otu mbe si aga enyi na-agasị ike gasị ike ezi mbe kezi nke ị na-anazi azụ otu anya ofu ihe na o nwere ike ndị mmadụ nọkọtazie echekata ya na ha fụziri onye nwa ga-eme isi oche kwụsị mbe ka ezi ihe ị na-anara azụ mbe wee sị n'ịma na ọ bụrụ na iburu ekita na azụ gị unu eruo ọsịsọ ọsị oke ọ bụrụ na ihe ọ ga-abụ ya mee ka ha wee ruo ọsịsọ na nsogbu adịghị ka ha bulie n'azụ ọsị mana ọ ya aka mana ọ bụrụ na o bulie n'azụ ọ manye eriri ya wee jide aka n'eriri a wee nọsi ike wee nọwachi m n'azụ enyi na enyi ama ha n'ihe na-aghọ ka ọ na-arụ o wee kweta o wee lekwasị n'azụ enyi wee were ụdọ wee manye n'azụ enyi o wee na-agazi n'ụzọ ahụ dịkatazie n'ụzọ ọ na-asị ọ na-agụ nnameze akpata m enyi bụ gwongwongwo ya bụ nnameze ahụ akpata m enyi na enyi asị ya mbe esi na ịkpata onye ọ sị na ya sị anị ya dube enyi chebe enyi ọ dịka ya sị na ya akpata m enyi gwazina nke ukwu na-abasị enyi ọ ga akọ na-egbu ma nkeji ya na mmadụ sịrị anyị ya dube enyi chebe enyi ọ dịzị ka ya sị na akpata m enyi onye mbejiwe trik ya ihe a mbejiwe aba akọ mbe ya o nwere ọmasị onye na-aga sogide ya mgbe o rutezi n'obi eze ndị mmadụ ejigoro na-eche ka ha na onwe ya kpọta maka onye goro mbe ejego n'azụ gwa enyi na ya ga-gwa eze na ya ga-akpọta enyi n'oge dị otu a na ya ga-akpọta enyi na be ya ndị mmadụ gbakọjuo na-ejezi mana esi ezi isi na be eze ndị mmadụ ejugo pin mbe wetụtụwazie ọnụ a wee gụbazie egwu a nna be eze akpata ama enyi gwogwogwo nna eze akpata ama enyi gwogwogwo afọ enyi afọ ọzọ n'oge asị mbe esi na ịkpa atụ maka mgbe otubodo kwuru ụzọ atụzie eme ihe mezinụ eze abịazi werezie adị ya nwaanyị kwado ya ozugbo ozugbo wee kezinyezie ya mbe otu aka mbe kwusi wee were gwa enyi wee jenọta nwa eze ya nwa eze nwekwa aṅụrị osi na ebe mbe nwere ike ịkpọta nwa enyi ma ihe na onye ma ihe ọfụma ka ya chọrọ otu akwa ka mbe si wee mbe nwaanyị ga si wee nụwazi ada eze ọ ya ihe Mike Ejeagha ka ọ n'aka a ka eji wee na-akpọ ya akụkọ n'egwu Mike Ejeagha ọ naghị ama nanị na mgbe nke mgbe ụwa ahụ a ga-ene m akụkọ mgbe mbe na-eghọ aghọrị ụmụ anụmanụ ndị ọzọ wee si otu a nweta ihe ọ chọrọ ahụ ya azụ onye aghụghọ onye na-aghọrị ndị ọzọ ka o nweta ihe ọ chọrọ because ịma mbe wụ onye umengwụ ọ na-achọ ime n'ite na ọ na-achọ ka o were aghụghọ nweta ihe ọ bụla ọ chọrọ onye nwe akụkọ Mike Ejeagha ekele imela ọ na-emekwa ka a na-adọ ndị mmadụ aka na ntị ọ igisi gụjee ya ihe jụta ọfụma ka ịmara ihe ebe ị na-ebuje maka na ịmaghị ihe a na-eme onye mere akụkọ ifo ndị Igbo nwere ezigbo ihe ọ na-akụzi
onye onye m ga-edere gị ntị o nwere ike sị ọ dị ahụ akụkọ ụmụ anụmanụ but o nwere ihe ọ na-akụzi ihe na-emegasị kịta o nwere ihe ige anya ntị gaa hụ na akụkọ anyị gechara oge a nwechara ihe ọ kụziri gbasara ihe ndị a na-emegasị kịta because ọ bụrụ na ị mara bifo ọ ga-amarị ya ị nwere ike ya nwere onye gị na ya dị na mma ga-aghọrọ gị na-aghọrọ gị gaa gete were gị gaa resi ndị mmadụ onye otu ihe anyị nọrọchala akụkọ ifo oge ahụ otu aka nwaanyị gasị wee were enyi nọrọ nwa eze ime na karịsịwa nke akụkọ Mike Ejeagha nụrụ tata o mere echeta ihe anyị na-eme oge a ịkọrọ ya kwụsị akụ Mike Ejeagha ogologo ọ kọwara anyị na ọwụ ihe egwu ewuwezie na-abịa rụzie akụkọ gbasara Mike Ejeagha ihe mere n'akụkọ ala Igbo akụkọ ọbụla ebere aji akụkọ ifo ọbụla nwere ihe ọ na-akọwa dịka ịhụnọdụsi elefant enyi jipụ ibu mana onye ọrịrị ya wụrụ obere mbe so ihe a na-akụziri anyị ihe ọkarịcha nke oge anyị nọ n'ime ya na oge ọma ka afọ isi na oge ọjọọ oge ọma na ihe ndị mmadụ na-ahịrị mmadụ ibe ha so ọ na-akụziri anyị ihe rie nne si na anyị ga-akpachara anya ya ndị bekee na-akpọ onye dị careful anyị ga-akpachara anya onye kpọrọ enyi gị nwere ike onye kpọrọ enyi nwere ike ga-edufuo ị ga-ama and ihe ọnwa ihe niile na-acha ihe ọbụla na-achacha ọcha ọlaedo ịghọtara so emekere ire maka akụkọ a tata ka m na-anụ akụkọ a na izizi daalụ ezi enyi m na nke ọma wee bịa ọ ya ka akwụkwọ nsọ ji wee na-asa anyị maara ihe dịka agwọ mana anyị ji umeala dịka ndụ n'ebe a ka anyị na-ewetazi ihe gbasara akụkọ n'egwu Mike Ejeagha n'isi njedebe ọ ka bụkwa nwa Odoziakụ Ngozi Nwankịtị nke na-ewetala ọnụ asụsụ Igbo na ezi Igbo wit Ngozi.